A na-akpọ Ọhaneze, o nwere nke a na-akpọ Aka Ikenga. Nnọkọ ha na-enwe rinne, mana ihe kpatara na ụdị mmadụ m aka esoro jere nzukọ ahụ bụ na ntụ na aghụghọ dị n'ime ya rinne. O nwegwo ndụ mụ na ha na-ahụ na-akọwa gị ụfọdụ ha na-amụta mgbe ha gbogotere n'ọnụọgụ ndị ya kwụrụ kwuo eziokwu si na-etu ha ka o si wee dị. Ọ bụrụ ego evri, ọ bụrụ ego ahụ ihe niile, ọ bụ eziokwu ya achụ ụwa n'oge ikpeazụ. Mgbe nweta na-ekwu eziokwu na-ekwu eziokwu ọfụma, ejee nzukọ igwe kwuo okwu, okwu ya daa ụda. Ọ bụrụ igwe na-ekwu okwu ọ na-atụ egwu. Ọ bụrụ na ị nọ mgbe Osita Agwụna nọ na-achị Enugwu Ukwu, na-achị ya n'Igbo, Osita Agwụna wee na-aga ọgụrụ gọvanọ na-achị steeti ya, ugoro prezidenti na-achị Naijiria nwere ihe o mere adịra mma, ọgwụ ya na ihe adakwa mma. Emegwie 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 ugboro one ma one, ọgwụ ya na ihe adịra mma. Chọọ m ije kpọrọ ahụ, mana emegwie ugboro one ma ndị igwe nọ kịta ụfọdụ n'ime ha enwere enwe ike imeghe ọnụ si gọọmenti si kwenyetu mee ihe na ọ ya-adị mma, si kwenyetu mee na ọ ya-adị mma. Ọ bụla egwu onye ya bụ igwe kwesịrị iwere na-atụ egwu. Onye ya na-atụ egwu n'ụwa bụ Chineke. Ọ Chineke nwe ụwa, ihe ọ chọrọ eme n'ụwa. Mmadụ ekwesịrị na-atụ mmadụ ibe egwu. Ya bụ onwe onye ịnọrọ ọnọdụ n'oche eze were igwe na-achị obodo, onye ọbụla ma gọvanọ prezidenti ha ncha bụ nwa ka onwe ihe mere adịrọ mma ma nke na-ejeghị ezi esi nwa m sisikwa etu mee ya ikwufuru ana ya ozi na onye gwara anụrụ atụzi na egwu. Ọ bụ egwu ọnwa na-atụ na ya na ụdị mmadụ m aka eso ejebe ụmụ izu a na-atụ, mana emechakwa n'oge n'iru ọ ya adịcha mma, edozi ya ọfụma, ihe ya n'ime ewu ndozi. Na ihe anyị ji wee mebe atụmatụ a nke ị bịara taa bụ na enwere ebe anyị mere nchọpụta ndị ọcha bịara n'ala anyị na mgbe gara aga wee na-ekwu n'ịdị ka ihe amụma ka ha bụ na afọ 10 na ọba afọ 15 na-abịanụ na agaghị na-anụzi asụsụ Igbo. Ya bụ, kedu ndụmọdụ ị nwere iji gwa ndị be anyị bụ ndị Igbo bi na mba ofesi ma ndị bi n'ala anyị bụ Naijiria ka ha kụziere ụmụ ha asụsụ Igbo, maka na onye kpara aka n'ọnụ sụara gị bekee, ma ndị na-amaghị asụ ma ndị mara asụ, ma ụmụaka ma ndị okenye. O nwere ụmụaka na ha anụ Igbo chaa, ha bụ ndị Igbo. O nwere ndị ụmụaka na-amaghị ebe nne na nna ha si n'ala Igbo. Kedu ndụmọdụ ị ga-enye ha taa? Ndụmọdụ m enye ọ bụ ndị nne na nna ka ọ dụrụ ebe ka ụmụ ha na-amụta tata na-asụ Igbo na-asụsi ike. Ee, ọtụtụ ndị nne ma ndị nna na-aga enweta nwa kama ya baa nwa ya baa ya onye Igbo, Chukwuemeka, Chukwuamaka, Chukwu, Ifeọma, Ifeanyị, abalị nne nyere anya ọbaa ya Christopher, Clint, Ebenezer. Ịjụ ebe Ebenezer mmiri ọmara, ịjụ ebe Clint mmiri ọmara. Ọ bụrụ ihe mwute ọrụ ndị be anyị erugbo ka ya aga. Ụmụ anyị na-eji akwụkwọ n'obodo oyibo, ha ruo n'ụlọ akwụkwọ n'obodo oyibo, oyibo ka a na-asụ anya. Asụsụ Igbo kụziere ya, ha nata n'ụlọ na-asụ Igbo. Ụmụazị na-amụta ihe ọsịsọ, bịa gwa ụmụ ụmụazị a na-amụ kịta. Ya wee na-akụzi ihe Igbo n'ụlọ, ha na-amụ oyibo, ma ọ bụrụ nọ na France, ọ bụrụ French a na-asụ, ha ụlọ na be ebe ibi n'ebe ahụ, ya akụziri Igbo. Ọ ya enye aka rinne mgbe ụmụazị a sịrị ha ma na-asụ asụsụ Igbo ọma ebe ọ bụla ha nọ etu esi wee bido merie. Ọ nne na nna kwadoro ịkụziere ụmụ gị. Ọ bụrụ ndị nkụzi ka na-ekwu maka ndị ụzọ ụlọ akwụkwọ nwere ihe agwa ha kụzie iche, mana ọ bụrụ na akwụkwọ anyịkwa n'ala Igbo mekwe bishọp na ndị na-abịa ebe anwa akụzi nkụzi na-akụzi Igbo bụ ndị maara Igbo ọfụma. Maka o nwere ndị ya adịgbara ka ha kụzie Igbo, ịhụ Igbo ha na-asụ eghere eghe. Onye na-akụzi mmadụ akwụkwọ ma ọ mara ihe ọ na-akụzi onye ahụ, onye na-akụzi ya na-amara ya ma oto, maka ịnwere akụzi akụzi amara ihe na-akụzi na ara ya kpọta ndị maara Igbo bishọp na ọ maara Igbo ọ na-akụzi, ọ kụzie ya ọfụma, ụmụ anya were amụta ya. Etu ọ dị. Kedu ihe ị ga-agwa ndị mmadụ ndị na-ekiri anyị ugbu a maka Igbo Amaka? Kedu ihe ị ga-agwa ụmụ Igbo ndị na-ekiri anyị ugbu a maka ihe a? Ihe nwere ike ikwu na ahụ rubara ya ekwuchegoro ihe a ekwu Igbo Amaka. Ọ bụ eziokwu na Igbo Amaka. Ee, mba na-asụ n'onu nke anyị ji ka anyị jide na nke anyị ji ka ọ bụ asụsụ Igbo nke anyị ji wee wụrụ ndị Igbo. Ee, Igbo wụ mmadụ, Igbo bụ asụsụ. Ejide ya na-asị na onye bụ onye Igbo, kedu asụ ọ na-asụ, asị na ọ na-asụ Igbo. Ọ bụrụ abịa na-asị na onye bụ onye Igbo, asị kedu asụ ọ na-asụ, asị na ọ na-asụ oyibo. Ya bụ Igbo amaka, ka anyị jide nke anyị ji na nke anyị ji ka. Ndewonu. Ịma na mgbe ị bịara na ọjị adịrọ, mana kịta ekwusigo n'ihe niile sa na ị ga-agọzila anyị, enyezi gị ọjị ka ikpele ụmụ Igbo ndị na-ekiri anyị ekpele. Igbo Igbo ekene m unu. Igbo Igbo ekene m unu. Mụọnụ, zụọnụ, lienụ, ụmụnụ ya azụ unu. Ekpere ekpe bụ onye zụchaa nwa ka nwa zụọ ya. Onye zụchachaa nwa, nwa ya azụ unu. Ọ bụ odo n'Igbo. Odo Igbo nwere okpokpo ndụ. Okpokpo ndụ nyere ilo. Onye Chukwu ji okpokpo ndụ wee kee na-efufe ka ọ. Ọ Chukwu nwe ndụ, ya nwe ọnwụ. Onye Chukwu kere na ọ ya adụ, ọdụ. Onye Chukwu kere na ọ ara adụ, ara adụ. Ya Chukwu ya enye anyị nche okpokpo ndụ. Ka unu ọbụla ege m ntị tata, Chukwu ya enye unu okpokpo ndụ. Onye unu okpokpo ndụ, onye unu arụ ike. Nye unu ọmụmụ. Ọmụmụ nwa, ọnwụ nwa bụ ndụ ebe ebe. Ọ na-abịa ndụ ebighị ebi. Ọnwụ nwa bụ ndụ ebighị ebi. Ọ ga-ahụ nwa echetara mụrụ ya. Onye mụtara nwa wee nọgide ụwa nọgide ụwa wee nọchọcha ụwa ya na chi esi wee kwu wee nụjewara. Ọrịa ebu nwa ya esi ewu na-ekwe nwa onye dị etu. Ọrịa ahụ ndụ ebighị ebi. Ọzọ bụrụ ezigbo ego na were ego ọbara. Ego bụ mma nkọ na-asụ Igbo. Utugbe na-achụ ahasị. O mere emelụ. Chukwu ya enye anyị ezigbo ego. Ka anyị wee ṅụọ ilo. Na ihe a were ogori ọ zụọ n'ahịa. Agwọ ya ata na nna ya ata. Akpị gbaa ọgba na nna ya gbara nke aja ṅụọ mmiri. Nwa agụ ara ata ahịa anụ ka ọ na-eri. Osisi gwara ya na-atụ mgbe ya si na ugburu ụda. Anyị ga-adị ka echi na echi ara agwụ agwụ. Obodo amoosu na-ata ha kpọta dibịa ka ọ gwọọ ọgwụ. Dibịa gwọchaa ọgwụ, ọgwụ evula amoosu, dibịa gbara ọsọ, amoosu evuru dibịa. Ọkamara akpụkọ ụzụ na-ekwuru, ụzụ rie na-eko, mgbada rie na-abịa. Ọ Chukwu nwe ụwa. Onye Chukwu kere ọgaranya, ọgaranya ka ọ ya ahụ, ile ozu asaa ọwụla amadị. Onye Chukwu kere ogbenye, atụ ego pii ya, ụbịa mkpọcha anya anya, etu o si wee dị n'ọgbọ. Ntị na anyị adị. Ihe ọma ya akpa anyị iru. Ihe ọma ya elu anyị aka. Ihe ọma ya aba anyị n'akpa. Ihe ọma ya eso anyị ruo ụlọ. N'ọwa akụ ruo ụlọ, okwu ebe o si. Ọ bara nwanne ụlọ, ọ bara nwanne ụlọ. Sị na ọ ya adịla anyị mma n'ogwu n'ogwu. Ka Chukwu doo anyị ndụ. Ezigbo ihe anyị na-echere mmadụ ibe anyị ka ezigbo ihe ahụ meela anyị. Onwe onye na-echere mmadụ ibe ya ji ihe bido ta ya chegharịa. Ọ Chukwu nwe ụwa, ihe ọ chọrọ eme n'ụwa. Mgbe e zuru oke mata n'ụwa Chukwu nwe ajọ ihe akwụsị n'ụwa. Mmadụ echezi mmadụ ibe ya ajọ ihe. Onwe onye mere ihe ọ na-ewute ihe onye a mere adịra mma. Ọ Chukwu ihe agwa. Gwa Chukwu sị ya na ebe ihe onye na-eme na ọ dịrọkwa mma. Abọ na ọbọ, ọ Chukwu ya abọ ọbọ. Mgbe Chukwu ya abọ ọbọ, ọbọ ọbọ, ọ na-ada egwu. Ebe ebe na-egbu ma Chukwu gbọrọ ọbọ. Ị hụrụ onye mmeri, anyị chọrọ ahụ ndị mmeri. Anyị ahụ ndị mmeri na eke, wụ ndị mmeri n'oye, wụ ndị mmeri na ahụ, wụ ndị mmeri na nkwọ. Okwu na akwọ nze na ọnụ na-ezi, ekene m unu. Ndewo. Igbo ndị ọma na-ekiri anyị si na mba ụwa niile, ekelekwa m unu ọzọ nke onye na-eme ya dịrị ya na mma. Unu fụrụ ka anyị si wee weta ihe nke izuụka na njedebe. Izuụka bụ nzuụka nke anyị ji ebido Igbo Amaka na Highnolly nke anyị ewetara unu tata. Tata ka anyị bidoro ya. Anyị si na asụsụ Igbo agaghị efu maka na Igbo ka Chukwu ji wee kee ụwa, nkwuo ya nkwugharịa ya. Ụmụ Igbo bụ ndị Chukwu kegburu mma, ekere anyị ọfụma. Ya bụ nke onye na-eme ya gaziere ya. Ka anyị fụkwa n'izuụka ọzọ maka na anyị ebidogo Igbo Amaka. Igbo Amaka ga-adịrị na-aga maka na Igbo Amaka n'eziokwu. Abụkwa nwanne unu nwaanyị Precious Ọkụchukwu Okafọ. Mụnwa bụ onye wetara unu ndị ama ama nke taa. Daalụ. Okoro na agbọghọbịa, ụmụaka pụta ka anyị lewe ndị amama, ndị amama, ndị amama, oge ndị amama ka anyị nọ n'ime ya. Mama, papa, okoro na agbọghọbịa, ụmụaka pụta ka anyị lewe ndị